What's going on here? Hey, Asgol! This is Wafala. Come on, I call you. How can you mean here? Night boss, well, but I can leave. Now, I'm a with your boys. That's not. It's about a right in diaspora. On Sunday 20. Tiagasa? India no bodo ibu mum doka no bodo. Bam. Ife? Imani kwa mane ku isi kafa we kwa ki bata o. Moyo. Ama ko I don't know where. Kinologia. Kinologia. Akubudika. Enia. Awolo sa akubudika. Amo no na kesi daily it say na fa ye wozi ni fa basalom pa. Me and you. One go. Chairman nde se daily ti wa go bandeze. Ile mwilo. Obata gbono si bata na kena na kwa gina. Na ya krolo mu kidisi akolo. Nyaki you esi on way from Lagos. Night boss ka mgba. Iwo je ifo na mo ka de tun ni. Don't suffocate them. Hey. Yata go. Yes, na na sponsor. Na PG. Ile mwilo. Ade nno. Ile mwilo. Hey. No dey involve. No si na ekini na ya anu ya. Na civil center ko ya na apoto na azu na aja. Na ndị committee etiri fa na aka si na onye ona bi ebe a ye eli nye nwa m. You nwere idea? Enwekwa m nwa nje boss isi amakwa na onwe na na-akwado oli pa. Okay, you also just boss isi. Na Aka ọma jide akwa esigo China bata. Chairman committee. Onye China bata wee kwuo na ife ya emeji na no ya dị egwu. akoma ji maka we bata. Akọma ji maka na Chairman si Dubai bata. Secretary ndị committee Ntumala onye ọcha na Malaysia. Chechukwu Malaysia bata. Hey. Ndị a na-akwado ụlọ. Last God, ọbachukwu mebele mfe. Onowu Mudi Ọka na ya live. Then amụta on your life. I go to there. I got. Ọ bụ ka ndị etu ahụ ejewe ozugbo. Ka ọ bụ gwa na bụ si Lagos. Hey. Last God. Ah, nekwu mmadụ ka dị ọka.